nwa bekee na-akpọ nke a skuta, mana Igbo na-akpọ ya ọkpọrị. Na mgbe gboo ya ka eji amụ ụmụazị ije. Igbo ndị ọma nji eme ọnụ, aka m bụkwa Ojindidi Amaka Chinyere asụsụ Igbo ga-adị. Tata abịa m ka m kụzie ihe ndị anọ n'elu tebụl a, maka na tebụl enweghị aha Igbo. Ihe ndị anọ n'elu tebụl a ka m ma akụzi n'ụbọchị taa. Ụfọdụ n'ime ha, ihe niile anọ ebe a bụ ihe nọcha n'ụlọ. Ụfọdụ n'ime ha bụ nke ụmụaka ji egwu egwuregwu na ya. Ekpokọtara m ya sị ka m bịa gwa unu ihe a na-akpọ ya n'asụsụ Bekee nakwa ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Na-atụfughị oge ka anyị bido na nke mbụ. Nke mbụ, nwa bekee na-akpọ nke a skuta, mana Igbo na-akpọ ya ọkpọrị. Na mgbe gboo ya ka eji amụ ụmụazị ije. Nwa na-achọ ije iwetelie ya, enye ya, o were ya wee na-eje. Ọkpọlị. Nke abụọ, umbrella. Nche mmiri, ụfọdụ na-akpọkwa ya ncheanwụ. Nche mmiri ma ọ bụ ncheanwụ ya na kanopi nọ n'otu ụgbọ. Ọzọ bụ akaọdụ, pestle, akaọdụ. Nke a bụ mọta, ikwe, mana nke obere ya na-akpọ ya ọkwa. Akaọdụ na ọkwa. Nke a bụ mbọ isi, comb, mbọ isi. Unu n'anya nke a nji n'aka, kenu ma ọ bụ ya kenu a na-akpọ ya ụgbọ mmiri. Nke a bụ nke nji akụziri nwa m akwụkwọ. Nke a kwanụ kọp, iko eji aṅụ mmiri, iko. Perfume, tụsa. Nke a kwa nke nwa m ji egwu egwuregwu. Nke a bụ pineapple, a na-akpọ ya akwụoru. Nke a kwa nke nwa m ji egwu egwuregwu. Ụgbọala, moto. Nke a kwa nke m ji elele ihu m. Mirror, enyo. Nke a kwa sports car, ụgbọ eji ama aka ọsọ. Nke a bụ eyeglass, enyo anya. Nke a bụ water bottle. Onye mazi ihe a na-akpọ nke a, biko detere m ya na okpuru ihe onyonyo a. Detere m ya gịnị ka a na-akpọ ya n'Igbo. Igbo ndị ọma nji eme ọnụ, ka anyị chịkọta ya ebe a. Ndeewonu, ka ọ dị.